Ka anyị baa n'okwu ọzọ dịkwa anyị mkpa bụ ọnọdụ omenala maọbụ asụsụ eji mara mba. Ma na-achọ ịjụ gị ajụjụ sị, gịnị bụ asụsụ? Ihe eji wee mara obodo ọwụna bụ asụsụ ha. Asụsụ ka eji wee mara obodo. Na mana ọ na-akpakọ nkata, ọ na-aga n'ihu, ị na-aghọta ihe m na-ekwu, na-aghọta ihe na-ekwu maka na anyị na-asụ ofu asụsụ. But ị na-anya n'ihe na-aga n'obodo anyị, ịfụ that na asụsụ Igbo onwezi ihe ndị gụrụ akwụkwọ na-akpọ ya. Ya bụ ihe wee jọgide njọ, jọkarịa udele, siketa usi, sigbuo nkakwụ. Anara m ụlọ be anyị ebe ahụ ịta gara aga. Ndị obodo m wee kpọọ mitin ma ndị gụrụ akwụkwọ ma ndị agụrụ ma ọmama anyị akpọcha anyị ncha na mitin, anyị gaa mitin. So ka eruda mitin, chetakwa ihe m gwara oge izi, my mom etiwe select, my mom amara ọ gara ọfụ ahụ ya n'akwụkwọ mara ihe ọ. So anyị ncha nọ na mitin. Ndị nọ na Lagos, ndị nọ na Port Harcourt, ndị nọ n'Enugu, ndị nọ n'Ọnịsha. Onye kwu ikwu miti ikwu okwu, ọ na-asụ oyibo, ọsụ oyibo, ọsụ Igbo, a na-aka asụ oyibo bifo asụba Igbo. Ihe ekwere m edi m wee kunie ọtọ wee sị ndị be anyị, o nwere ihe m chọrọ ịjụ unu. Biko unu ma na nzukọ bụ nzukọ a ga na-eme n'oyibo. Ndị ihe kpatara ị ga-ezi wee kpọba mama anyị ha bịa onye ahụ mitin. Oge m kwuru ihe ahụ, ndị okenye nọ ebe a, nwa m gwara ha na-etu a ka a na-emecha mitin, anyị na-ajụ ihe metere na mitin. Ka wee wuru inu wuru okwu. Ụmụ anyị a na-amụ na Ibadan, na Lagos, na name it all over Nigeria, throughout Nigeria, obodo one dị na Nigeria. Aga m agwa na eke ha ụzọ abụọ. Ụfọdụ anaghịzi anụ Igbo, makwa na ha nọ na Nigeria o. Mama ha na papa ha na-asụ Nigeria, na-asụ Igbo. Ime ha sị na ụmụ ha na-anụ Igbo, ha na-anụ Igbo. Chineke nna gịnị ihe nke biko. Yeah, ịmana, as I said, eduketu nsogbu before, mụ na onwe m, ọ bụ eziokwu na ana m asụ Igbo asụtụ ọfụma, mekwa onye na WAEC. Maka na ndị na-achị anyị enwezi ha kpara asụsụ anyị. Anyị ncha ka ede oyibo karịa asụsụ anyị. Anyị ncha ka asụ oyibo karịa asụsụ anyị. Makwa na ịgbakwa m ya n'Igbo, aghọta m ya mma karịa n'oyibo. So nyawa ga-egosi anyị na ụmụ anyị ebe anyị anọ na anyị ga na-agba mbọ fụ na ha na-asụ Igbo, na ha na-asụ Igbo. Maka na onwe ihe dịka asụsụ, onwe ihe dịka asụsụ. Dịka ihe a na-ekwu, ama m na ndị nọ na Nigeria ka na-anụkwu ihe a na-ekwu. Ha biko, ebe ndị Igbo anọ na biko, unu ekwene ka kọlchọ anyị na n'iyi, unu ekwene ka asụsụ anyị na ogiri na mmiri ọkụ. Ka m gwa na unu na-agbani nzukọ ndị Igbo nke go prince na onwe nọ n'isi, ana m atụfuru okpu. Maka ihe na-eme ka ịfụ na asụsụ anyị ana n'iyi. Maka na onwe ihe dị ka asụsụ, dejizi onwe ịfọ ka asị ka akpọrọ m egwu mmọnwụ, a na-akpọ eto ọ na-akpọ m ụbọ n'isi. Onwe ihe dị ka asụsụ mmadụ. Mkpọ nnata ụlọ eto na Krismas, asị nna anyị ọgwụ Amerịka anyị nọdụ ka ndị ọzọ nọ. Mbịa na klasrum ebe m na-akụzi nkụzi asụwara m ha oyibo, ọ nnatakwu be anyị ana m asụkwa oyibo. Ịma na nsogbu ụdị. So ihe na-eme, Abraham mmadụ na-akụzikwe nke n'Igbo, Benet ọkpara na-akụzikwe n'Igbo, mana disi ụlọ akwụkwọ ịchọpụtara ebe a na-akụzi Igbo. Ihe a niile unu na-eme dị mma. Ihe na-agwa ndị be anyị nọ na Houston a, onye enwe oge
ịkụziri nwa ya n'Igbo nya biko ya weta ya n'ụlọ akwụkwọ. Ihe unu mere n'ahọ gara aga abịara m ebe ahụ. Onye gụrụ speech okwu dedewu onye a mụrụ n'obodo a graduate na mba ọka graduate ọgụchabeghị n'ụlọ akwụkwọ wee na-asụ Igbo ọfụma were akwụkwọ etu a na-agụ Igbo anyị na-akụrụ ya aka. O wee were ihe ndebe anyị na-ekwu ihe nwa Okeke can do nwa Okafọ can do it. Ihe nwa Okeke mere nwa Okafọ ga-emenwu ya. Ana ihe chọkwara ịgwa ndebe anyị ụmụazị ma ihe ọfụma imere chere na ịkụziere nwa Igbo na oge enyi eme ya ọ gaghịzi amụtawa English. Mba, ụmụaka na-echeta ihe ọfụma izigbo brain ụmụazị ọgụgụ isi ụmụazị ọ karịrị akarị. So onye nsogbu na-ajụ jidekwe ka iji ọ ga-adịrị anyị mma jidekwe ka iji. Ndị ọhaneze asụ na oge dị agara m ịhapụ Maazị Umez ka ọ gwa anyị ka ọ dị ya n'obi n'ihi na ahụrụ m na ọ bụ onye ihe gbasatara ala Igbo na-emetụta n'obi na ala Naịjirịa niile na-emetụta n'obi n'ihi oge adịghị mana ka m chụkwa ya nwa ajụjụ abụọ fọrọnụ ka anyị pịachie n'ụbọchị taa. Maazị biko kedụkwanụ mkpa asụsụ dị nye mba ọbụla? Ọ bụ eziokwu na ịrọtụchala aka uru asụsụ bara mana kedu oke mkpa ọ dịrị mba ọbụla inwe asụsụ ha ma dobe asụsụ ahụ ka ọ hapụ ịnwụ karịsịa ụtọ anyị bụ ndị Igbo? Ọ dị mma ka anyị nọrọ ka asụsụ anyị nwụọ n'ọgbọ anyị? Oge m nọ na Nigeria na-agụ akwụkwọ na secondary school, o nwere somebody asị nọọsị, he who is not proud of his culture is not worthy to live. Na onye a adụrọ that is onye asụsụ ya omenala ya a na-asụ ụsọ na onye ahụ asọpụzụ ịdụ ndụ. Ka m kọwara ihe a maka America. O nwere ndobe anyị si obodo anyị bịa obodo a banye n'amị America. Ịma ihe izizi America na-eme je kpọrọ ha ozugbo kụzigidere ha eresi asụ English America, eresi asụ asụsụ America, mee ka eshọ na anọrọ na ebe a na-anụ ọgụ na ọwụọ na-asụrụ oyibo ịmaghọta ihe akọrọ. Gịnị kpatara? Dịka etu isi kwuo, o nwere ihe dịka asụsụ eji mụọ mmadụ. Mgbe anyị nwere oge izizi anyị nche na-ede n'oyibo maka na ere esi wee zụrụ anyị. Oge m na-akụzi na Chukwura High School 1978, Zik be anyị Dr. Nnamdi Azikiwe ọ na-arụ ọnụ for presidency wee pụta n'Ọnịsha kwuo Igbo nwantịntị si biko ndị be anyị nyere m n'ohere ka nta oyibo akụgharị aka. So onye na-asụ Igbo oge anyị nọ na secondary school anyị nwee regista na-eme Igbo ihe a na-akpa anyị Igbo bụ ike a na-akparị na ị na-eme Igbo ala ngweji ka a na-akparị o wee were ya God kwuru si ha afọ ha n'ihi na ha amaghị ihe ha na-eme. Amaghị etu mmadụ ga-esi wee hapụ asụsụ ya wee were asụsụ onye ọzọ ka ọ ga-esi wee mere nke. So duketus wee kwuo onweghị asụsụ ị ga-aghọta ọfụma na n'ụwa niile ị gara ọgọgọ jee Russia gụọ nke Russia gụọ nke asụrọbịa n'Igbo ịghọta ya mma ma ọ ghọta ihe ndị akpụ ugobe anyị na-akpọ ọkpụtọrọkpụ Igbo. Onweghị dịka asụsụ onweghị dịka. Ndewo, ekelere m gị imeela nnukwu n'ihi na okwu ndị anyị nyere ịgwara ndị ọha na eze ama m na ha anụkwala ya n'ụbọchị taa. Ọ teekwala anyị na-ama ọkwa ọtụtụ mmadụ abịakwala n'ahịa ọgbakọ a wee kwuo okwu a ma nyekwa ndụmọdụ. Amakwa m na ha na-aghọta ma anyị ka nọkwa n'otu okwu anyị na-ekwusị biko nọ ka anyị cheta n'asụsụ anyị, ka anyị cheta n'omenala anyị. Ihe ọ masịrị anyị gaa elu gaa ala anyị bụ ndị Igbo ka anyị mee n'omenala anyị, ka anyị kwuo n'okwu anyị n'ihi na ọ dị anyị mkpa. Ọ bụ ya bụ mkpa anyị na-eti. Biko maazị, anyị gbarịrị egwu n'oge gara aga. Aga m eji ohere a ka anyị gakwa ka anyị tiekwa egwu ọzọ na-amasị gị ka anyị wee wetu ụmụ anyị dịka anyị kpalitekwara ya na ugbu a site na okwu asụsụ a, ka anyị ga-ewerekwa okwu egwu ọzọ bụ egwu omenala metụkwa mmụọ anyị. A ga-alaghachite ọzọ mana biko gwa anyị ụdị egwu ọbụ ka anyị tiere gị. Egwu ọzọ m laikiri onye tiri egwu Benjamin Padi Umesie. Ife a na-akpọ egwu ahụ ikuku
ikuku ama n'ọnya. Ikuku enwe aka, ikuku enwe ọkpa, mana ikuku na-akwa aja. Onwe onye na-ahụ ikuku anya, mana onwe onye ga-adụ ndụ ma ihe enweghị ikuku. Ma ụgbọ na-ehe n'elu ma nnụnụ na-ehe n'elu ha nke n'itiri ikuku. So nyawa egwu a na-akpọ ikuku amaka. Ndewo. Ngwana ka anyị ga-agbara egwu a na-akpọ ikuku. Ọhaneze, ngwa soro na anyị ka nụ gbara egwu a anyị na-abịa chite ọzọ. Ndewo no. Ịgbam mmọnwụ ikuku. Ịgbam mmọnwụ ebe m chebe m udenịgbam mmọnwụ ebe m chebe m udenịgbam. Obodo bịala njem nwa na-agụla egwu. Ana m achọ ka nkọrọ unu maka ikuku udenịgbam. Ikuku Chukwu ikuku na-atụrụ m egwu dala. Ikuku agbasa abụbara ya. Ikuku enwere aka na ọkpa na-abụ ya bụ ikuku ada udenịgba. Ikuku a na-akwa na-ama n'ọnya n'ọnwa. Sekere ikuku padị udenịgba. Chukwu nọ n'igwe wee je kejesie woli ikuku okeleke wee nye ge mmadụ ncha. Si anyị kere ikuku nkịtị onye akwụna ma afụ chaa chaa chaa. Chukwu nọ n'igwe wee je kejesie ikuku woli ikuku okeleke wee nye ge mmadụ ncha. Si anyị kere ikuku nkịtị onye akwụna ma afụ chaa chaa chaa. Mgbe dike abịa maka ọnwa mmanwụ ikuku agbakwa mụ ghara ọnwa mmanwụ ikuku agbasa mmadụ anya mmanwụ ikuku na-atụrụ m egwu dala. Enwere aka na ọkpa na-abụ nkwụ ya bụ ikuku ada abụderi anya. Ikuku a na-akwa ama n'ọnya n'ọnwa. Sekere ikuku padị uderi n'ọnwa. Kere mmadụ padị ekene. Ndị oyibo mere ụgbọ na-efele ederi n'ọnwa. Ewere ụgbọ ikuku banye efele ọnwa. Na-egwe na-efele n'ọkwa na ọrụ ikuku. Nke na-efele ọkwa na ọrụ ikuku. Sekere ikuku padị uderi n'ọnwa. Kere mmadụ padị ekene. Ebe udenịgba. Ebe udenịgba. Egwu m metere onye dị n'ụra. Ụkwana onye kwuru onye kwuru. Ọ bụrụ na eji ego egote n'enịgba. Ya na ndị nwere ego nwere ego pawego. Ogbenye abụzialụ n'udenịgba. Ewu ife ahụ adịrọ mma na cha. Sekere mmadụ padị ekene. Sekere ikuku padị udenịgba. Ụkwana onye kwuru onye onye ukwu ji adụrụ ndụ. Onye nta ji adụrụ ndụ. Oke dị n'ọnụ zikuku n'ụwa. Azụ nọ na mmiri zikuku n'ụwa da. Mmadụ mgbe ikuku ma ọ bụ na onye nwụrụ. Onye na-akpọ mmadụ ma ọ nara abịa mgbanwa.
Igbo ndị ọma ndị njem ọnụ anyị alaghachitela. Ama m na egwu a nke anyị gbara ebe egwu a na-akpọ ikuku na ọ masịkwara n'onwe unu, ọ masịkwara anyị onwe anyị. Maazị, ama m na egweriri ahụ na egwu a nkwado dị ya. Ndewo biko a ga-agbapụ ya ọsọ. Ọhaneze, ọ bụrụ na ị na-abata ugbu a na-anụ ihe nke anyị na-eme n'ụbọchị taa, anyị isiokwu anyị karịrị taa bụ ọnọdụ ọchịchị ala Naịjirịa ya na mkpa okwu ala eji mara mba dị. Ọ bụ ya bụ okwu ndị anyị kwuru n'ụbọchị taa. Onye mụ na ya nọkwa n'ụbọchị taa bụ onye lebara anya n'okwu ndị a wee gwa anyị ka o si dị ya n'obi, wee nyekwa anyị okwu ndị anyị kwesịrị ileba anya, bụ nwa amadi nke a na-akpọ Prọfesọ Bedford Nwabueze Mez. Ọ bụ na onye nkụzi n'ụlọ akwụkwọ nke a na-akpọ Lee College. Ọ bụ onye na-akụzi akwụkwọ nke a na-akpọ gọọmenti na ọba ụlọ akwụkwọ a dị elu. Ọ bụkwa na onye akpụ Ugoeze nke dị n'Oji River n'Enugu steeti, ebe a ka o si wee bịa. Enugu steeti dị na Naịjirịa nke gị onwe gị na mụ onwe m maara nke ọma. Maazị mana sị gị ndewo ọzọ. Thank you. Ndewo. Ọhaneze ana m ekene. Ndewo. Biko na mmechi nyetụrụ m ndị ọhaneze ndụmọdụ n'iji chịkọta ihe niile nke anyị kwuru n'ụbọchị taa, ka ha ga-esi wee leba anya ma kpakwa ezigbo agwa n'okwu ndị a niile nke anyị kwuru n'ụbọchị taa. Ihe m chọrọ ịgwa onye ọ na-ụdata na Chukwu kere anyị n'eluigwe nyere anyị ọgụgụ isi. Onye ọ na-ama ihe dị mma, onye ọ na-ama ihe dị njọ. Sọọsọ onye amara ihe dị mma na onye dị njọ onye ara. Ya ka ihe ya minụrụ ịhụ ezigbo ihe ime. Adị na-emegbu na nwanne nwoke. Enyewe ego ka i wee chie obodo, were ego ahụ chie obodo. Ka ihere ghara ịdị na-eme ndụba anyị. Ife ebe a na-ezu ego si ya mba na ọjọrọ njọ, si emezinie ihe dị njọ adị njọ, ka a kọndem ma si na ihe adị njọ ka a ghara ime maka arụrụ a na-ajọka. Anyị wa arụrụ a na kpuchie ya ihe ominu na anyị so na-arụ nya arụrụ a. Ndị Igbo si na onye rụọ ụrụ, onye zuo ori gọọ agụgọ, ori adịbụa. Ntị ezi wee na-anụ ihe adịghị ha ka okpu ọtani. Onye ajụjụ na ndụmọdụ nke bụ ọnwụ ihe gbasara asụsụ anyị. Ama m etu m ga-esi wee kọwara okenye uru asụsụ bara, maka na ọma uru ọ bara. So ndị be anyị, ana m asị onye ọrụ na biko ụmụaka anyị na-amụghị ya nye na aka na ma na ọ na-ama omenala anyị, na-echeta ebe anyị si, na-ama asụsụ anyị, na-erube mmadụ isi. Ka Chukwu gọzie ihe a niile anyị kwuru. Ndewo Maazị, ekelere gị nnukwu. Ọhaneze, dịka mgbe m na-akọwa ihe o mere, Maazị Umez bụkwa onye na-ede akwụkwọ. Ma ọ bụrụ na matabeghị, o dere akwụkwọ niile dị iche iche, mana akwụkwọ nke dị mkpa o dere, ọ sị na o mere nnukwu mkpọtụ, nke mụ onwe m nọkwara na o mere oke mkpọtụ n'ụlọ na Naịjirịa, bụ nke a na-akpọ Nigeria Real Problems, Real Solutions. Nke a bụ n'okwu bekee. Maazị, okwu a n'okwu Igbo, ele ha ga-eji ọta ga-esi wee kọwara ndị ọhaneze nke bụ Nigeria nnukwute nsogbu, ụzọ esi egbokwa ya. Na nkọwa ya n'ala Igbo, na ọkpụrụkpụ nsogbu Nigeria nwere, na ọkpụrụkpụ etu a ga-esi wee dozie. Nke ọzọ ọkwa ya na-akpọ Educated to Feel Inferior, maka nke Nigeria Real Problem Real Solutions, ọ 1999 ka publish ya, ọ dịgo atọ print. Mana nke dọka ya na-akpọ Educated to Feel Inferior, etu esi wee zụọ anyị na-atụ ndị ọjọọ ụjọ, na-eche na ha ndị mmụọ. O etu esi wee zụọ anyị kpatara ụfọdụ ji efufu ego anyị abroad, efufu ihe niile abroad, because ha na-aga abroad, ha na-ekoni na ha na-aga abroad medical check-up, ka eje n'ụlọ ọgwụ Amerịka, ka eje na banki Amerịka. Ha ma anọ nzuzu ka ọwụ ego a ka ị ga-etinye n'obodo a dị mma. Chukwu gọzie unu. Ndewo, ekelere gị. Ọhaneze, biko n'ebe a ka ọha anyị n'ọnụ n'ụbọchị taa, ma na-asị unu otu ugbu a n'izu ụka ọzọ unu bịa kunu nọnyekwara anyị ma ngakwa ntị ihe nke anyị gaji wetara unu. Ma tupu anyị apịachie, Maazị, kelee ndị ọhaneze.
ọhaneze ana m ekenekwu unu ya gazienụ chukwu ọkpabịa biko ya gozie onye ọwụna ọ ga-adịrị anyị mma n'ahọ nke anọ n'ahọ na-abịakwanụ ise ọhaneze ndewonụ mana asị unu otu ugbu a n'izuụka ọzọ ka anyị chọkwa na Owerre nchi ndewonụ.